Ebe a ka ị nọ kamgbe. Mgbe ọ na-achụ eli gị ebe niile ka ebe ị na-agba. M gara ịkpata akwụkwọ aṅara na aṅara. Lọlọ. Ọ gụba m ntị ka m pụta ka m jee kpata yakwa ya ata. Lolo, ka ife menu mgbe ọbụla ya apụ apụ. Ihe achọ ka igbube n'ụzọ. Akwụkwọ aka nke ebe niile. Lolo bịa yiri ife na gị ka na-apụ. Oge adịrọ. Abụ mgba gị sinzi ka ị gbado ka ịpụ ebe ịkpaba aṅara. Na-eyiri ka na-apụ. Na abacha m mere ihe na ndonye na o mebi ya m chọrọ isi ka ewetara m gị mkpụrụ. N'ihi anyị na-apụ. Iwelu nke anyị bata iwelu nke agwọlụ m abacha. Ewu ọfụma ka anyị batawa m bịa kpatakwuo onye m. Ka ọ hazi ọ bụrụ ọlụ m. Ịmazi ọlụ. Mana ị na-egbukwu n'oge blọg. Egbukwu m oge m kwadotere nọrọ ebe a na-eche gị. Amadị m na m eyi ndị be anyị ụmụ nwaanyị bụ ịkwado ha kwanụ na ihe aga ofu ebe ịchụọ ofe ihe eji wee gbuo m ọ dịka otu ogo ekwe ife ọzọ ọ na-eji ime ọkụkọ ụmụ nwaanyị ndị be anyị mana afụkwa nnọọ ụmụ nwaanyị ọkụtọ ọkalịkwa n'ebe nkwadosi m ejesi kamgbe nnọọ na nchọ elibe gị mana nsogbu adịrị ọkwa na-ezi anyị ihe m aka ọfụma obi m adajuo ndị be anyị ekene ọnụ ọga mba mụ na amagonu ka o si adị anyị na-ewetara n'ihe mma na ABS TV ya na chere 113 na Star Times mụ na amalogo n'afọ mụnwa bụ ọmụnwa ọga mba n'onwe ya afọ mbụ Desmond Ifeanyị onye nke a na-akpọ Maazị Jigijaga unu na-ekwe n'anya ọ na-afụnụ ọmụnacha n'ọgbọgbọgo egwu ya kpụbekwa m ya afọ ndị Ifunanya Okonkwo ndị be anyị daalụ ndị nne obodo mkpọ na-agata ata bụ obodo a na-akpọ ụkpọ ụkpọ nọkwa na Nnewi South Local Government nke Anambra Steeti mụ na amalogo ka anyị jikere ya bụ ụkpọ ka anyị malụ ife ndị ụkpọ na-emegasị ka ụkpọ si wee malite na anụgo m akụkọ na ụkpọ were 55 villages mana anyị elu anyị amalụ 55 ọgbakọ obele ife ndị be anyị ka anyị gaba n'ụkpọ ka anyị malụ ife ndị ụkpọ ji ebiru n'agakwa n'ebe ọbụla anyị na-aga ndị be anyị na-anabata unu n'ihe mme nke anyị na-akpọ Ọgamba n'ụbọchị nke taa anyị nọ na obodo a na-akpọ ụkpọ nke nọ na Nnewi South Local Government unu n'anya ọgbọkwa n'ọsọsọ mụ na lọlọ mụ n'ebe na Ọgamba anyị were nnekwute mmadụ n'etiti anyị onye nke a na-akpọ Chief Mbazurike Amaechi onye nke a na-etu Daraku Nwafọ na Ụkpọ ọ ya wụ the grand patron of Ụkpọ community nne anyị anya ekene gị daalụ na ihe adị ndị be anyị na-apụgonu ya biko nna anyị n'ife mme nke anyị a na-akpọ Ọgamba anyị na-eji eme na-amalụ ka obodo ọbụla si wee malite biko ka ịkwakene anyị na-atụpụrụ oge obodo a na-akpọ Ụkpọ bụ obodo onye bịata nwere onye nwenu onwere obi nwenu onwere ụmụnna nwenu ndị a si ebe a nwe ndị si Obosi nwe ndị si Ọnịcha nwe ndị si Nri nwe ndị si Ọraeri esigaza ebe dị iche iche ndị gbata n'oge gboo ụfọdụ na-agba ọsọ na onwere ifefe mere na be ha achụpụba ha bịa ebe a n'etu ugwu na ndịda siri dị onye gbabatara Ụkpọ nwere ike jee zuo onye nwere ike ịchọgide ịchọ ya arịta n'ihe afọ ebe ọ nọ
maka o nwere ike gbada na ofu ndụdụ ugwu jezuo ebe ahụ mmadụ amafụ ya so imirikiti gbabatara ya ụfọdụ gbabatara ya bụ ndị ha na-achụ nta maka ọfịa ruru ebe niile ndị na-achụ nta chụgidede nta ebido kpanye ebili anị dị ndị na-akọ ugbo ga-ebido na-ekọ ugbo ya kpatara na eze ụkpọ onye bụ chief ụkpọ tata maọbụ mgbe ọbụla ịma nnata ka a sị obi ọkpụkpọ anyị dịkwa obi ọkpụkpọ o nwere onye bụ obi ụkpọ igwe ọkpụkpọ igwe ka anyị na-etu so igwe ka anyị na-etu maka o nwere enwe na o nwere onye ga-asị na ebe nna ya bụ isi ya bụ na otu akụ ụkpọ si wee malite etu a ka ụkpọ si wee malite o nwere nnukwu oge a na-anụsị ọgụ na-azọ oke ndị abiri ebe a ndị abiri ebe a na-anụ ọgụ emezie anyị nụọ ọgụ ndị mba anụrụ ọgụ iri anyị nụọ ọgụ ndị anyị na ndị ọsụ nụrụ ọgụ anyị nọ Nnewi nụrụ ọgụ nke kachasị ọgụ ụkpọrụ bụ nke a na-akpọ ọgụ agbaji anya bụ ọgụ Nnewi ndị ụkpọ merie Nnewi wee gbatịkwuo oke anyị na Nnewi wee banye anyị agazi na nke igwe ka anyị na-afụzi anyị elu na nke igwe ka ọ kọkwana n'anyị maka omenala daalụlie nne ndị be anyị daalụ ndị nne ka anyị jebenụ na nke igwe ndị ụkpọ akụkọ afọ orange ndị nna akwụkwọ na-arasị arasị ka oyibo ga-eji arasị isi ahụ igwe anyị ekene gị ndị be anyị ọ na-afụgo ebe anyị ka ọkwa maka omenala ka ebe kọwa nke igwe kee omenala ndị ụkpọ na-emekarịsịa dị oke mkpa a na-abụ eme ọdọka ọtụtụ ndị mmadụ mee ha anata dịka ha bịa afụ ihe a na-eme n'ụkpọ omenala anyị na-eme ehiri nne maka etu anyị si nwee ọtụtụ ndị mmadụ si n'ọtụtụ ebe wee bịa etu ha si ụfọdụ n'ime ha si bụkwa omenala nke be ka na anyị bịaziri họrọ ndị dị mma mekọtazie ọnụ anyị niile emekọta ya ọnụ ihe dịka iri ji ihe a na-akpọ ya bụ iri ji ụfọdụ na-akpọ ya ịwa ji emume iri ji ka anyị na-akpọ ya na-emekarị ya na ọnwa nke iteghete n'abalị na Septemba ka anyị na-eme afọ ọbụla ka anaghị enwe n'ụbọchị dị eche special day ka ụbọchị anyị na-agụ ya n'ahịa ahịa ka anyị enwere nnukwu ahịa nwa obere ahịa so o nwere etu esi agụ ya agụgide ya n'izu ya ruo mana ọ na-abụrịrị n'ọnwa iteghete n'ahụ ka anyị na-eri ji then tupu a na-eri ji o nwekwara akụkụ ndị ọzọ anyị na-emegasị anyị nwere ya kpọ nne agụgụ mee nke a na-akpọ ịgba ọta a na-akpọ ya ịgba ọta agụgụ ka ọ bụ mana oge ahụ na emume mana ihe mere na n'oge ji taa dị uchoro akaba na ụka ụfọdụ anaghị etinyezie maka na mgbe ahụ ọhịa ikpote ahịa a na-eme ọ na-ama mma ahụ agba ọta ndị ka etu esi kesi ndị be anyị nwesịrị na nkwuru dịka etu esi kpọ ndị oyibo na-akpọ zones ọta ahụ agbakọta ya mkpọ niile na-agbakọta ofu mbọsị zonu nke abụọ ya mbọsị ndị agba etu ọta ebe niile a na-eme mbọsị a na-eme bụ n'afọ akwa ahụ ka a na-agbakọta ha niile mbọsị ndị ahụ ka agba egbe ahụ a na-ejikọta eze ji onye ụmụ okorobịa jizie onwe ya kwadosi onwe nke apụta karịa ha n'afọ gbaa egbe ụmụada ha na-alụsị ebe ọzọ esie nri bupụtasịra ụmụnne n'ahịa
Eri mana eme na ha Newton na etu ibe se potazi. Onwe na enweze ke mo ni nye dia ta ta. Ndị mo problem dị na wakariche. Ma ni na eme mana ndị na ebu egwu abịara kwa na ahịa ka agba bụ okorobịa. Ndị ebu egwu bịa gara na ahịa bụ okorobịa. Anyị nwekwara nne agụgụ nwee agụ ubi nwee ihe ọkasị nkụ agụbachi ma ndị bụ ihe bụ ndị kacha anyị na-eme a na-eme every afọ ọbụla mmiri ji ma nene afọ anyị na-abanye bụ 2019 o nwere agụ nke anyị na-eme n'afọ iri ọbụla n'afọ iri ọbụla anyị ga-eme anyị na-akpọ ya asara ụfọdụ na-akpọ ya mbuli asara ndị be anyị na-akpọ ya asara mana onwe ndị na-akpọ ya mburi anyị na-eme n'afọ iri ọbụla anyị ga-eme nke ka anyị ga-eme n'ahụ ya na-abịa na 2019 n'April 19th. Ibu kedu ifu bụ mburi asara bụ ife fa na-emekasị na ya? Nya bụ agụgụ kacha agụgụ niile ndụkpọ na-eme maka na n'afọ ya na April ka a machiri ihe ndị be anyị na-akpọ nkwadobe asara ofu ahụ bifo agba asara onye a ga-agba ndị a ga-agbasasị ndị mmadụ onye nwere ewu o ji egbu ma ọ bụ ọkụkọ hapụ ihe ọ ga-ahapụ akụkụ onye nwere anụ ọhịa ma anụ ọ ga-egbu na asara ọ bụ n'oge mbụ a na-ahapụ ya onye nwere ewu hapụ ewu ya na-akpagharị onwe ya ga-akọ na onwe ya ga-ekwu na ewu ya na-emebisi ihe kpọta hapụ ya egwu ka o nwee ike garịa nwa abụba ewu egbu na asara ofu ahụ ife abụọ asara na asara a na nwata ọbụla n'ime ezinụlọ ọbụla nne ya na-ebuli otu ọkụ ya nwe otu a na-eme asara mbụrụ onye obodo ya nne na nna m otu ọkụkọ adịgodo mmadụ iri ibe na ezinụlọ ọbụla kwesịrị ezinụlọ ọbụla ndị aka ha ruru egbu ehi ezinụlọ ọbụla aka ha ruru egbu ehi ndị aka ha na-eri ha nwere ike ebe mmadụ na-arụ mmadụ na-atọ zuo ofe ehi gbogbo mana ya bụ na ehi ya na a ga-eburide ehi ya nke ọkụkọ bụ n'ime ezinụlọ ọbụla mmadụ ọbụla mara ebuli otu ọkụ n'ọtụtụ mbọsị abụọ asara a na-enwe otu ihe ka kịta edodebe ogbe oyibe ọmịa mmiri akị oyibo ọmịa mmiri ọtụtụ mbọsị ahụ a ga-eweta oyibo ahụ mere mmiri weta azụ a na-akpọ azụ nwa nkata na ụfọdụ na-akpọ ọgbara iri ma ọgbara ise ewere ekekwa ụmụazụ enye akị oyibo ahụ enye azụ were na-ata ya ogide so ebe ndezi etu ahụ ruo mbọsị ahụ mbọsị akwụkwọ ahụ ya akwụ enyi ndị ọbụla ga-akwụ enyi karịa n'afọ ụmụnne ọbụla ga-akwụ enyi ndị nke agasị ndị nke agasị ndị gasị a ga-ama ndị kara bụrụ ehi ndị kara kpọkpụrụ enyi gaa na ndị enyi ha kara bụ ibu agasịgazie chi efozie bụsa egbu enyi ya egbuzie ya ndị ọbụla amaghịzi ebe ha ibe n'ọba akụkọ kasị agụ anyị na-eme enwekwara ụmụ ihe akụkọ ndị ọzọ kasị ka a na-ameziere ụka ewechapụ ụfọdụ bụ ihe gbasara eji efe mmụọ dị iche iche mana nwekwa ndị ụfọdụ anyị ga-etinye efe mmụọ a na-emegasị igwe anyị abịakwanụ ka anyị na-ichie nke ezi aka ichie nke ya egosi anyị ebe nkiri anyị na-esoro ka o gosi anyị ebe ndị dịgasị iche iche anyị were na ebe
ebe anyị agaghị na nke igwe akọọla anyị ife ọ kọọrọ anyị onye ichie anyị ekenekwa gị lọlọ n'ọnya anyị na onye ichie dị ọ ya akpọwali anyị kịta mana tupu ya gawa biko kwa kene anyị kedu ebe nkiri anya dịgasị n'ụgbọ nọn dịka m si kọwara ụlọ na mbụ afọ mbụ maazị Jude Okwudeba onye mee ihe uche n'ụgbọ anyị nwere ọtụtụ ebe nkiri anya nke izizi bụ na o nwere ebe ịma na ndị biri n'ụkpọ a na mbụ bụkarịcha ndị na-anọta agha so o nwere ofu ụlọ m ga-eji gosi ụlọ ebe a nọ n'agha gbogbogbogbogbogbo a na-akpụ ndị oyibo na-akpọ wọkastle. Yes. Then anyị nwere ọtụtụ ebe mmiri na-esi n'ekete apụta wee na-agbapụta ya nke ndị oyibo na-akpọ waterfalls na-agbapụta ụlọ maọbụ izu mmiri na-esi n'ime ebe ahụ ebe a gbapụta. Then ebe ọzọ m ga-akpọkwa ụnụ ga kịta bụ ọgbakọ na nzukọ ụkpọ. Yes, ebe ụkpọ nwere ọgbakọ na nzukọ ebe a na-agbakọ ụkpọ town hall. Yes, na-eji gosi ebe ahụ. Then anyị jee n'afịa ezigbo afịa ha nnukwu afịa ha eji malụ afọ ụkpọ anyị ga-aga ebe ahụ ozugbo ndebe anyị ọ na-anụgo n'ebe anyị aga kịta anyị eje na Castle World. Okay, nke mbụ ka World Castle. Castle World na World Castle bụ bibe. Castle World na World Castle. Ọ fọna bụ bibe. Anyị eje na World Castle. Anyị gasịa World Castle anyị jee gbakpọ nke Waterfalls. Ọmọlụgụ ọmọ ọkụ. Anyị eje Waterfalls. Biko dị ka anyị na-aga na. Ya bụ Castle Wall. Castle Wall ndị mgbe ochie. Achọkwa m ebe ọ na-afụgo na Castle Wall a sị n'ebe a ka ndị mgbe gboo nwanne m nwoke bịa ka iweke n'anyị maka ebe a a sị n'ebe a ka ndị mgbe gboo na-ezo ma anụwa agha nga na ha adịghị ezokarịsị na-egbochi maka agha iri ha ma ụmụazị ma unu n'anya unu ya afụ na Ulster ka ọ bụ another story in the name ọhụrụ ya ya bụ na onye ọbụla n'ebe a mgbe gboo onye ọbụla n'ebe a mgba na-atụtụ ya mgba ma ntụ ya onye ọkọbara n'onwe ọfụma ihe a mgba onwe ihe ọsọ gị gbaa ihe a mgbọ mgba na ha bee ọ na-afụgo na ya bụ Castle Wall. War Castle. It's not Castle Wall. War Castle. Fata nini?
Fancy if another have Castle never one or there. War castle war. Oh, you go War and castle war. never can I walk Castle, my Castle or fancy. Thank you. Ebe na nkịta bụ mmiri ọgba n'enu. Ọgba n'enu. Ogo n'ife nchi n'aka. O wele anyị bịa lie ugwu ka ife ọdụ. Ebe na afụgo n'ebe anyị nọ. Mmiri ọgba n'enu. Nke nọ n'ụkpọ. Dọlị egwu mmiri egwu onu mma. Mmegwukwa mmiri o. N'ebe anyị na afụgo n'ebe anyị nọ. Ọkwụ na afụgo. Ọkwụ egwu. Ọ na afụgo n'ebe anyị nọ. Na mmiri ọgba n'enu. N'ụkpọ. Ọ na-apụgo ka ya bụ mmiri gị. Ọ dịkwa obere ọcha ya bụ ọkwa obere ọcha. Ụmụaka na-egwu mmiri na-egwu n'ụlọ ihe yipụ akwa ka egwuo mmiri. Ihe yi gịnị? Anyị yipụ akwa ka egwuo mmiri. Ka anyị na-aga nụ. Apefu nifo ne lolo. Ayi lugu na mini fugo ni feme no ndeba ayi. Jesus. Ugwa udobiri. Obo go Ari kata modim kan tukura na rahwa ziora. Oni abombo ko mbia ke na ukpo. Biko ndi ukpo. Ayi ke no ndeba anyi. Ayi asi unu dalu kunsi no nyere anyi. N'ihe mme nke a na-akpọ ọgamba. Ọgwụ ike ọgwụ dizi. Ayi eme ka anyị nabazi aka nje zuo ike lie ya bụ nninu. Ayi egotakwa dị chefugo. Ayi ezụta. Daalụ n'ulie nne. Nwanne. Afọ mbụ Desmond Ifeanyị. Onye nke a na-akpọ Maazị Jigijaga. Ọgamba na owu ya. Mụ na lọlọ m so. Wee jee ya bụ mbata ata. Aya no Ifunanya Okonkwo. Daalụ n'ulie nne. Unu echefukwa na na-ewetara n'ife mmụọ na ABS TV. Channel 24 na TV station gị. Ya na Channel 113 na Star Times. Ike gụcha. Lọlọ ka anyị nabazi anụ. Anga zuo ike ka ifu n'izu ụka ọzọ. Daalụ n'ulie nne. Ka ọ dị no.